ndị be anyị bịakwanụ nụrụ na chi eweru na-efe wee jee n'Ogun steeti. Ebee ka anyị ebido kọba akụkọ nke a? One ndụ ka anyị akọrọ, kedu ka anyị esi wee ka akụkọ nke anụnwa bikonu na ndị so nwanne anyị nwoke wee nata Naijiria ka fa celebrate ekeresimesi na fa abụrụgokwa ndị nwụrụ anwụ. Hey! Wee bụ na-eme ka ndị mmadụ mata na ọmalịcha nwanne anyị nwoke unu na-afụ ebe e nyere afịa wee dịka Anthony Joshua n'obo onye n'obodo oyibo wee na-akụ ọgbọ na ọkpọ nke ọ na-akụ abụrụkwa lokalụ na ọ na-akụ intanashọnal na ojego ụwa niile wee jee kụọ ọgbọ and na ọkpọ ọ na-akụ na ọ na-agbatakwa ife na ọ hakwa agba onye nke ikpeazụ. Onye ka eme ka ndị mmadụ mata na ọ bụ onye Chagamu nke dị n'Ogun steeti n'ọkpọ ndị oyi ya nwoke mmadụ na-abụ unu na-afụ ebe a bụ sọ mma wee nata Naijiria. Dekwanụ mgbe fa na-anata ndị oyi ya nwoke a na-enwekwa aṅụrị na fa abịa ka fa spend ya holidays fa na Naijiria. Fa abịa ka fa gbaa Krismas gbaa n'uye na Naijiria na fa abịara ebe a ka fa nwa aṅụrị ka fa wee nachi ya kwa n'ebe fa na-akụ ọgbọ. Ọkwa ya ka a na-akọwazio n'olulu na 29 Disemba 2025 fa wee bulu agbadagba moto unu na-afụ ebe a enyere afịa wee dịka Rolls Jeep wee na-agba n'ụzọ n'express nke dị n'Ogun steeti wee pụta. Amakwa na moto fa na fa kụrụ na ọ na-agba agba ka ọ paakịla paakị. Nwanne ụlọ ama akwụkwọ na ife ekwuru bụ na nnukwute moto nwa bụ turela eji tapolinu kechie enu ya. Amaghị m ife obu na osimenti ka ọ bụrụ ọgụ, amakwa m ife obu na moto ahụ na moto nke ndị anụnwa nọ na ya chakakpọm. Ọ bụrụ ife mberede nke okporo ụzọ na ka o si wee gbatakwuru kịta anụnwa na mmadụ na-aba onu furu Anthony wee nata ka fa mee holidays fa na Krismas. Ndị ọcha na-aba na fa abụrụgokwa ndị nwụrụ anwụ na Naijiria n'ife mberede nke okporo ụzọ. Onye nke bụkwanụ Tony Joshua ebupụtakwara ya na moto nya. Mgbe ebupụtara ya adọkasịgwa ya akwa so otu ife oyizi bupetara ụmụ nwoke ifu ya ubi ya n'afọ unu mana ọgbọ ka ọ na-akụ n'onwe mmozu uduka ubi ya n'afọ uduka mmozuru ya na-achị fụwa afụwa n'iku n'elu. Ndị uwe ojii ndị road safety fab ife gbakọrọ aka wee burie tii na moto na ndị nọzi ebe ahụ akpakapụrụ ma ụzọ ebe esi wee bupụta ya ewee burie wee gbaba n'ụlọ ọgwụ dị n'Ogun steeti. Hey! Na mmadụ na-aba ahụ ọkpọzi wee nata ebupụtabekwa ozufa na ozufa akado n'ime nya bụ moto faji wee nwee ife mberede nke okporo ụzọ. Ebee ka ya ebido kọba ụka? Ndị mmadụ na-ajụzi kedu ka o si wee mee. Ọ na-abụ na fa jee klọbụ na-anata ka ọ na-abụ na fa ṅụ mmanya ka ọ na-abụ na fa na-apị foonu fa amahọ mgbe fa ji makpuo ebe ahụ. Unu mara Naijiria na moto nwere ike mebie maọbụ moto adịghị mma enweghọ taịn okporo ya na-agba. Nwanne unu agha akọwanwu na moto ahụ paakị ya paakị. Ndị mmadụ na-asị ọ bụrụ na ọ paakịrị apaakị n'oge etinye saịnụ n'ihu tinye n'azụ. Obugo n'abalị ka moto ji abịa gbaa ya ọkụ ọma na moto mebiri emebi. O burugodu n'efie ị na-apụta fụnya bụ saịnụ ịma na moto nọ n'ihu ebe ahụ mebiri emebi. Iwepụ n'aka na nkọ wee nyarụ na-eje na-enweghị ike ọbụna moto mebiri emebi enweghị saịnụ etiri. Ndị agbalụzie na-abịa mgbe fa ya eji chọpụta na moto mebiri emebi ijezie ka ibuchapụ aka n'ọkwa ya bụ ife mberede nke okporo ụzọ na ha kọwabekwa ka nya bụ ife ti wee mee na moto a na-agba agba ka moto apaakị ya paakị. Nwanne unu ama akwụkwọ na ife anyị na-anụzi ebu na mmadụ na-agba ọgbọ wee nata na fa abụrụgokwa ozu. Hey! Anyị emezi ozu fa kago wee bujebe obodo oyibo. Mgbe ndị be anyị ka a na-ebunata ekwe na ekwensu ndị be anyị na-anwụkwọ n'obodo fa eme fa kago bunata kịta na ndị ọcha ngwe na be anyị na-aya emezi fa kago wee bunafa befa. Onye ka anyị akọrọ andị ike mmadụ na-aba abịara ife akịta mgbe fa chọrọ isi ewee na ndị mmadụ a na-ata ife alụ. Unu ejekwana na Naijiria adịghị mma na Donald Trump sikwa na Naijiria bụ obodo ndị zuu. Unu ejekwana na-atọ mmadụ gọọmenti fa dị ọkwọ mma enwekwa ọkụ enwekwa mmiri enweghị okporo ụzọ. Ike a na-agwafa fasị mba na fa chọrọ ị na ebe ahụ gba ekeresimesi na ndị na-ebe ahụ anwụsịsịbe ekwe na kafa si wee bịa zuo nwụfa. Ndị mmadụ ya ha asịfafa kịta ụfọdụ na fa kwere ife ekwu na fa ya anwụ. Ụfọdụ osikwa na ọ bụrụ ndị ntọrị mmadụ nwa atọ jefa ọ ka hụ mma enye ndị ntọrị ego ahapụfa dan na fa si etu a wee nwụ. Nwanne anyị nwoke akpọfa wee nata bikonu ọdụhụ kedu ka anya oyi esi onye a ọdụhụ na ruo ka anya ndị obodo ahụ ga-eji afụ ya a na-asị na ịkpọ mmadụ wee na iruzie na gụnwa anwụghọ ndị ịkpọ wee na wee nwụọ. Ọha uke ọha ọgbanuke ọha ọgbanuke mmụọ ka ọgbanuke mmadụ ke na ụdị ka ekwensu dị ife a bikonu na ndị eso mmadụ nata ụlọ Krismas nwụrụ. Onye kpọfa wee nata n'ife emehie odozie ka ya sị na emumachi igbufa. Hey! Ke na ụdị ka ekwensu dị ife
ndebe ndị agha ha asịbafa kịta okwu mgbe a gwara unu eje na onuju onwe okpochi ntị ka ife anyị agwa ndị kochi fa ka ife anyị agwa ụmụnne fa ndị fansị fa ndị hei ka ịnụ dike nyaye ama m nnu dike ekwensu dị ife ọ bụkwa na ndị ama hapụ ịnata nọrụkwa ebe fa nọ fasị ka fa nata ndegharị anya famana ọnwụ fa hei Chineke m ebe ka anyị ebido n'ụkọba ife nke ahụ afa ndị Naijiria bakwana na BBC News hei onye ka anyị akọtalụ biko na ọ bụkwa na ndị ama gbajie aka ma ọ gbajie ọkpa nababefa ọkakwọrụfa mma dam izu ọnwụ na Naijiria ọnwụ hei afọ onye nke akpọfa wee nata abagokwa na mkpume